Ndewo nọ ndị ọma oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị nke uhuruchi ya bụ Thursday abalị 23 nke ọnwa ise afọ 2024 ma bụrụ ahịa orie n'ala Igbo. Na mmalite ndị a bụ isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Otu jikọrọ ndị ọrụ agbadatala na 100,000 naira 4 na 97,000 ma jụ puku naira 57 ụgwọ nwepekata mpe nke ọchịchị etiti kwuru na ha ga-akwụ. Otu Arewa na-ata ụkpụrụ niile nke ọchịchị dị ugbu a ghọta maka ahụhụ ihe isi ike akụnụba na-akawanye njọ. Onye Accountant General nke steeti Abia n'oge gara aga agbafeela otu pati APC. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Chezie ntị gị ka ị gere ha n'uju. Onye isi ala Bola Tinubu ga-ahapụ isi obodo ala anyị taa bụ Thursday abalị 23 gawa N'Djamena, isi obodo mba Chad maka ememme dị n'iyi ọrụ nke onye isi ala ha Idris Mahamat Deby Itno. Idu n'iyi ọrụ ahụ na-esochi mkpọpụta nke akpọpụtara onye isi ala Deby nke ịbụ onye nwetara mmeri na ntụliaka hirodo na mba ahụ na mmalite nke ọnwa anyị nọ na ya nakwa nkwado nke ụlọikpe akwụkwọ iwu mba ahụ kwadoro ya. Dịka ozi si n'aka ọnụ na-ekwuru onye isi ala Ajuri Ngalale mere ka amata na onye isi ala Tinubu nakwa ụfọdụ ndị isi okpotokpo n'ọchịchị ya ga-eso aga ya bụ mmemme ma lọtaghachi ngwa ngwa mmemme ahụ pịachiri. Deby, onye isi nke ọchịchị ndị agha soja mba Chad, nwetara mmeri na ntụliaka ọkwa onye isi ala nke emere na mba ahụ n'abalị 6 nke ọnwa Mee ma nweta ihe dịka vootu ruru pasentị 61 dịka okwe ntụliaka ikpeazụ akpọpụtara na mba ahụ mere ka amata. Onye odeakwụkwọ ọchịchị etiti ma bụrụkwa onye isi oche nke otu kọmitii na-ahụ maka ihe ndị na-eme n'ụlọ ọrụ ministri dịgasị iche iche bụ George Akume ekwuola na ememme afọ mbụ nke ọchịchị onye isi ala Bola Tinubu agaghị akpọtụ na a ga-eme ya n'ogo dị ala. Akume kpughere nke a na a ga-emerụba ememme a site n'usoro okwu nke ndị minista ga-ekwu banyere ihe ndị nke ha rụzuru n'ụlọ ọrụ ministri ha bụkwanụ nke malitere taa bụ Thursday abalị 23 nke ọnwa Mee. Onye SGF onye kọwara afọ mbụ nke ọchịchị dị ugbu a dịka nkwupụta na-abịa n'agba nke na-egosi nkwudosi ike na-adịghị ada nke ọchịchị dị ugbu a n'ijere ụmụ Naịjirịa ozi n'idu ndu ikwudosi ike n'ihe nakwa iji ihe kpọrọ ihe. Na nzaghachi nye ajụjụ ndị nke a jụrụ ya, odeakwụkwọ ọchịchị etiti a kwuru na ọchịchị Tinubu abụrụla nke na-etinyela ihe dịka ukwutukwu ego n'aka steeti bụkwanụ nke kwekọrọ na nkwenkwe ya nke bụ ime ka steeti kwụrụ na nke onwe ya. Onye minista na-ahụ maka mmanụ gas Ekperikpe Ekpo ekwuola na ụlọ ọrụ ministri ya edoziela nsogbu nke ụlọ ọrụ na-enye ọkụ na Aba steeti Abia nwere bụ Geometric Power Limited nke a nwere n'ihe metụtara mmanụ gas. Ekpo mere ka mara nke a na nkwupụta nke o kwupụtara n'ihe banyere ihe ndị nke ọrụ zuru na ụlọ ọrụ ya nke ụlọ ọrụ anyị Enyimba TV wetara site n'aka onye enyemaka mgbasa ozi ya bụ Louis Eba. Ị ga-echeta na aka gbapechara ụlọ ọrụ na-enye ikikere ọkụ latrik nke Geometric n'ọnwa Febụwarị mana enweela ọtụtụ mkpesa nke banyere ụkọ mmanụ gas nke na-akụnyere ikikere ụlọ ọrụ ahụ nwere inye ọkụ n'ebe ọ metụtara ndị ahịa ha n'ụzọ afọ ga-eju ha ụkwụ. Dịka onye minista ahụ siri kwuo na ya jiri aka ya ledo ma hụ na edoziri nsogbu gbasara okwu mbubata mmanụ gas n'ụlọ ọrụ Geometric Power Plant Limited. Onye isi ala n'oge gara aga
Olusegun Obasanjo na-adụ mba Afrịka niile ọdụ ka ha nyochagharịa ọchịchị ọha karasị ha natara site n'aka ndị ọcha ebe ọ gbakwunyere n'ala Afrịka kwesịrị iwulite ọchịchị ọha karasị nke ga-egosipụta ihe nketa ala Afrịka n'ezi ọdịdị ya bụkwanụ nke ga-elebara ọdịmma ndị mmadụ anya nke ọma. O kwuru nke a n'ọgbakọ otu ọchịchị ọha karasị nke Afrịka ihiri odo n'ogige Yar'Adua Center nke dị n'Abuja. Onye isi ala n'oge gara aga onye kwuru okwu dị mkpa n'ọgbakọ ahụ kọwara na ya na-akpọku ihe ndị niile ọ dị mkpa ka e nwee ọchịchị onye kwuo uche ya nke ga-elebara onye ukwu na onye nta anya ma bakwara onye ukwu na onye nta uru. Onye isi ala Bola Tinubu onye osote ya bụ Kashim Shettima nọchiri anya ya kwuru na ngwọta nyere ọchịchị ọha karasị ọjọọ n'ala Afrịka bụ inwekwu ọchịchị onye kwuo uche ya. Nnukwu otu ije ozi nke otu Arewa Consultative Forum na-ekwu na iri elu ọjị nke usoro obibi ndụ nakwa ihe isi ike nke akụnụba nke ụmụafọ obodo a na-ata ahụhụ ya bụ ụkpụrụ nke ọchịchị onye isi ala Bola Tinubu kpatara ya. N'ozi nke onye nkwuchite ọnụ nke otu ahụ ọkammụta Tuko Muhammad Baba gụpụtara na mpịachi nke ọgbakọ otu ije ozi ahụ mere na steeti Kaduna ebe otu ahụ gụpụtagasịrị ihe ndị ha tụpụtara n'aka ha kpatara nhụsianya akụnụba na ịma jijiji nke ọdịmma ndị mmadụ nke gụnyere mwepụ ego mkponye aka mmanụ patrol ise n'elu nke akwụkwọ ego naira na-ese nakwa ụgwọ ọkụ nke ebugoro tinyekwara ụtụ si n'otu aka ahụ nakwa agwa mmefu ego ndị nke a na-achịkwaghị achịkwa site n'aka ndị ji ọkwa ọrụ nke ọhaneze. Ụlọ nzukọ nnọchiteanya ekpebiela izigara onye ndụmọdụ ukwu nchekwa ala anyị mkpebi niile ha mere gbasara nchekwa maka itinye ya n'ọrụ. Ndị omeiwu nyere odeakwụkwọ ụlọ nzukọ ahụ iwu onye aha ya bụ Yahaya Danzaria ka ọ chịkọta mkpebi niile nke ụlọ nzukọ ahụ mere gbasara nchekwa ma zigara ya ọfịs nke nnukwu onye ndụmọdụ nchekwa nakwa otu kọmitii na-ahụ maka irube isi n'iwu maka ime ya eme. Mkpebi a sochiri mkpọtụ uche nke onye isi nke ndị kanta n'ọnụọgụgụ n'ụlọ nzukọ bụ Kingsley Chinda ya na ndị omeiwu dị 28 ndị welitere ya bụ okwu ụnyaahụ bụ Wednesday n'oge ọnọnọ ha. Okwu gbasara nchekwa lara ezigbo elu n'ụlọ nzukọ ụnyaahụ ebe ọtụtụ ndị omeiwu amazighịkwa ihe nke ha ga-ekwu ekwu. Dịka ụbọchị abụọ na-aga n'ihu na ihe metụtara mkparịta ụka n'etiti otu ụzọ atọ ahụ bụkwanụ ndị nke a na-enwe gbasara ụgwọ nwepekata mpe ọhụrụ n'ogo etiti nke ọchịchị etiti otu jikọrọ ndị ọrụ nakwa otu ndị na-enye ọrụ kwụrụ na nke onwe ha nọ na ya bịara na njedebe na-enweghị nnọọ ọganihu ọbụla nke ejidere n'aka dịka gọọmenti ndị ọrụ nakwa ndị na-enye ọrụ kwụ na nke onwe ha metụrụ mgbanwe ndị nke dịtụ ntakịrị n'ihe ndị nke ha kwuburu na mbụ nke ha chọrọ ịkwụ nakwa nke a chọrọ ka akwụọ ha. Otu jikọrọ ndị ọrụ gbadatara ụgwọ ọnwa ha site na 1,615 bịazie na 100,000 naira 4 na 97,000 ebe ndị na-enye ọrụ kwụ na nke onwe ha gbagotere na 57,000 site n'ebe ha kwubu n'oge gara aga bụkwanụ 10,54. Ndị nkwuchite ọnụ gọọmenti kowere nnọọ ekwe ha n'elu ma kpọọ ekwe nkụ ebe metụchara kwụsịtụ maka ezumike. Na nlọtaghachi gọọmenti gbagotere ruo 57,000 ka ha na ndị na-enye ọrụ kwụrụ na nke onwe ha harazie nhata. Ị ga-echeta na ihe gọọmenti kwetaburu na ya ga-akwụ ụnyaahụ bụ Tuesday bụ 54,000. Ọkaikpe Emeka Nwite nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja ahapụla onye kọmandant nke otu ọtawike amamihe nke ụlọọrụ ndị uwe ojii n'oge gara aga DCP Abba Kyari maka izu abụọ n'ịna ya n'ebe n'obi ọmịiko ka ọ laa gaa lie nne ya. A nara Kyari n'ebe n'ọnụego nde naira 50 maọbụ iweta ihe ruru ọnụego ahụ sụwara ụlọikpe. Mgbe ọ na-enye iwu ahụ, ọkaikpe Nwite kwuru na ihe nsụwa ahụ ga-abụ onye ọkaiwu ya ịsụwa akwụkwọ safriketi nke ije bụrụ ọkaiwu n'aka osote onye odeakwụkwọ nke ụlọikpe ahụ.
Kyari ga-achịtakwa akwụkwọ ikike niile nke ime njem gaa mba ndị ọzọ nwere nye ụlọ ikpe ebe ọ ga-awụcha n'ogige ụlọ ọrụ nke ndị NDLEA dị ya nso mgbe ọbụla a chọrọ ịhụ ya n'ime oge a nara ya n'ebe. Onye ọkaikpe ahụ na-ekpe ikpe nyere iwu ịna n'ebe a na-echere nchabi ikpe nke na Kyari n'ebe bụkwanụ nke ga-ehi odo n'abalị 31 nke ọnwa Mee. Achụpụla Evert Ayambem dịka onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ steeti Cross River. Onye nkwuchite ọnụ ahụ ka ndị omeiwu dị 17 n'ime 25 nke ụlọ nzukọ ahụ chụpụrụ n'ihi ebubo nke nrụrụ aka ego nke a na-ebo ya. Ndị omeiwu n'ọtụtụ ha dị elu ekwuola na onye nkwuchite ọnụ abụ Right Honorable Ayambem na-akpa agwa dị aṅaa ebe kwesịrị ịchụtụ ya kamgbe ọnwa 11 gara aga. Enyimba TV na nledo ha gụkọtara ma hụta na ụlọ nzukọ ahụ malitere ime oke ụzụ nke ukwuu ebe ka a chụpụchara Ayambem. Ka a na-ekwu otu onye omeiwu gbara ọsọ bunara ọfọ ụlọ nzukọ ahụ bụkwanụ nke bụ akara ikikere ọchịchị nke onye nkwuchite ọnụ. Ka o si na dị, onye omeiwu ahụ ekweghịrị ahapụ ya bụ ọfọ nke dugara na ịzọ ya azọ kpatazie ọnọdụ ọgba aghara n'ime ụlọ nzukọ ahụ. Onye Accountant General nke ọchịchị nke steeti a n'oge gara aga bụ Gabriel C. Onyendinefu bụ onye na-ahapụla ọkwa ya ugbu a dịka ịbụ otu n'ime pati ya nke mbụ ma gbafee otu pati All Progressive Congress. Nke a bụ nke sochikwara mgbapụ nke onye bụburu onye isi oche nke kansụl isi ala Ngwa South na steeti Abia bụkwa Honorable Ikechukwu Anyatonwu onye na-esonyekwala n'otu pati APC. Onyendinefu bụ onye jiburu aha otu pati People's Democratic Party zọkwa ịnọchite anya mpaghara isi ala Ngwa North nakwa South n'oge etiti n'afọ 2028 dịka ọ na-esonyere n'ugbu a otu pati APC n'obodo ya bụ Ikemvosi nke dị na Alaba. O jere ozi dịka onye Accountant General nke steeti Abia n'okpuru ọchịchị nke Theodore Orji nakwa onye chikwara steeti a pụchara apụcha ugbu a bụ Okezie Ikpeazụ. Nsonye nke Onyendinefu nakwa Anyatonwu na-esonye otu pati APC n'ime izu ndị a agachatụrụ agacha ka enwekwara mgbafete n'otu pati ahụ nke onye ọnụ na-ekwuru ụlọ nzukọ nke steeti a n'oge gara aga agba ya nke 7 bụ Right Honorable Chinedum Orji tinyekwara ndị ọzọ bụkwanụ ndị na-esonye n'otu pati a emeela ka otu pati APC na steeti Abia bụrụzi nke na-adọrọ ndị mmadụ adọrọ ịbanye. Ọka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV dị na Alaba steeti Abia ka akụkọ ndị a si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ anyị ji n'aka ga-abịara gị ngwa ngwa anyị lataghachiri nọsi nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, onye isi ala mba Amerịka bụ Joe Biden anabatala onye ogbo ya nke mba Kenya William Ruto na obi ọchịchị mba Amerịka White House maka njem mkpụrụ abalị 3 dịka mba Kenya na-akwadebe onwe ya maka iziga ndị uwe ojii nke ya na mba Haiti dịka ọ bụ akụkụ nke mgbalị otu UN na-eme iji hụ na ọgbaghara nchekwa nke malitere na mba Caribbean a dajụrụ adajụ. Ihe dịka ndị uwe ojii mba Kenya 1,000 ga-agbadata mba Haiti n'oge na-adịghị anya dịka akụkụ nkwekọrịta mba na mba maka nkwado nchekwa iji gbochie ma menyụọ ime ihe ike nke otu ndị omekome na mba ahụ. Mba ndị ọzọ ndị ga-enyere ndị uwe ojii mba Kenya aka gụnyere Bahamas, Barbados, Benin, Chad nakwa Bangladesh. Mba Amerịka nakwa mba Kenya kamgbe ọtụtụ afọ na-arụkọ ọrụ ọnụ na mgbakọ aka nke ịlụso ndị na-eyi ndụ egwu ọgụ na ala Afrịka ọkachasị otu nnupụ isi Al-Shabaab. Mkpebi Ruto iziga ndị uwe ojii ya
na mba Haiti ka otu onye isi nke nọ n'ọchịchị Biden nabatara dịka ngosipụta nke ibu dị mkpa nakwa idu ndu aka kara aka nke onye isi ala mba Kenya. Mba Kenya bụ mba Afrịka mbụ kamgbe afọ 2008 mba Amerịka kwanyere ugwu site n'ime njem bịa leta ya. N'akụkọ akụnụba, ụlọ ọba ego ukwu ala anyị CBN enyela ndị ahịa ego ama dịka Bureau de Change ntụziaka ọhụrụ ka ha malite idebanye aha ha maka inweta akwụkwọ ikikere nke ịrụ ọrụ ọhụrụ. Ụlọ ọba ego ukwu apụpụtara nke a n'ozi nke isiokwu ya bụ ụkpụrụ nchịkwa na nledo nke ọrụ ahịa ego na Naịjirịa. Ozi ahụ kwuru na ndị ahịa ga-enwe ego opekata mpe n'ụlọ akụ nke ụlọ ọrụ CBN achọrọ ha n'aka n'ogo nke ọbụla ha chọrọ ịnọ na ya maka ọnwa 6 malite n'abalị 3 nke ọnwa Juun. Dịka ozi ahụ siri kwuo, ndị chọrọ ogo mbụ ga-enwe ihe dịka ijeri naira 2, ebe ndị chọrọ ịbanye n'ogo nke abụọ ga-enwe ihe dịka 100,000 naira 5. Enwere ụgwọ ndị nke a ga-akwụ ma chefuo ha maka iji nweta akwụkwọ ndebanye aha ndị a, nke gụnyere inweta akwụkwọ ndebanye aha maka ogo nke mbụ na nke abụọ bụkwanụ nke ga-efu nde naira 5 n'otu n'otu. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, ọgba bọọlụ Ademola Lookman sonyere ọkpụ goolu dị ịtụnanya nke o ji nyere otu egwu bọọlụ Atalanta aka imeri ndị nke Bayer Leverkusen na-enweghị nke ha satara n'iko UEFA Europa League nke afọ 2023 batara afọ 2024. Nwa afọ obodo anyị a bụrụ Omekagụ n'ịma aka ahụ dịka otu egwu bọọlụ dị na Bergamo ghọrọ otu egwu bọọlụ mbụ nke nọ na mba Italy na-enweta ihe nrite n'egwuregwu UEL a kemgbe afọ 2009 agbanwechara aha ya. Lookman sonyere ọkpụ goolu 2 n'ọkara nke mbụ nke ịma aka ahụ, ebe ọ sonyere nke 3 n'ọkara nke abụọ n'ama egwuregwu Aviva dị na Dublin, mba Ireland. Apịachiziri nke ejiri pịachie ọsọ ịbụ azụ eru ala nke otu egwu bọọlụ Leverkusen na asọmpi niile. Ahụtara ụmụafọ ụmụ Naịjirịa 3 n'ịma aka ikpeazụ a. Lookman bụkwa onye isi n'otu egwu bọọlụ Atalanta, ebe ndị nke Leverkusen kpọbatara Victor Boniface nakwa Nathan Tella, ndị nke nọbụ n'oche na ikpeazụ. Lookman aghọọla onye ọgba bọọlụ mbụ sonyere goolu eji ama atụ bụkwanụ nke eji nka mee n'ịma aka ikpeazụ nke iko UEL nakwa nwa Afrịka nke mbụ nke rurule nke gbapụtara ihe na otu ememme egwuregwu bọọlụ nke hirodo na mba Europe. Ndị ọma, otu a ka ọ hanye n'ọnụ n'akụkọ ụwa nke uhuruchi a, mana tupu anyị apịachie ya, geghachi ntị n'isiokwu ndị nke gbapụtara ihe n'akụkọ anyị taa. Otu jikọrọ ndị ọrụ agbadatala na 100,000 naira nọ na 1,097 ma jụ 1,057 ụgwọ nwopekata mpe nke ọchịchị etiti na-ekwupụta na ha chọrọ ịkwụ. Otu Arewa Consultative Forum na-ata ụkpụrụ niile nke ọchịchị dị ugbu a wepụtara maka ahụhụ ihe isi ike nke akụnụba nọ na ya nke na-akawanye njọ. Onye Accountant General n'oge gara aga na steeti Abia agbafeela otu pati APC. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie akụkọ ụwa nke uhuruchi a. Abụ m Ezinne Mmadụ na-asị gị cheburikwa anyị echi mgbe akụkọ ụwa ọzọ ga-abịara gị. Kachi bọnụ.